ụgwọ mmadụ n'ọmụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke ojii na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ego anyị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọntambaki ndị oche enye anyị fọntambaki fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ama mmụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya adị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ụmụ ọdịnala Igbo ekerekwana m ụnụ asịrị m nke onye chiri ya zelụnụ anyị abịakwaranụ n'oge anyị ji awa eziokwu agba n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya aha mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite maka ndị amaghị oraifite dị na Anambra steeti anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist our answer n'oge awa nke eziokwu n'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ ihe niile kwesịrị ịma gbasara Ogbanje ndị mmadụ nwere lots of misconception about Ogbanje ụfọdụ maka na ha amaghị atọrọ m ha ụta because what you don't know is only a mystery to you and not to all mana before ngaba n'iru even if you call me an Ogbanje person, number one Ogbanje, I will still hear you. So, ihe gbasara Ogbanje, I will kwuo na ya Ogbanje bụ ya spiritual associate. So, ma gee ntị, ọ bụrụ na ị nwere isi ọma ịda afụ meseji a nwere ịgba maọbụ aṅụrị
because you must learn something that will change your life for good. The only thing nwere ike imelu onye ifuru n'anya ikwu gị ibe gị ma ọ bụ enyi gị bụ share this message. Maka enyi m akara m agwa gị abụrụ ezigbo enyi, mana enyi m ọkwọ ngwara gị agwa bụ ezigbo enyi. So the thing nwere ike imere your friends and well wishers is share this link, let them hear from the horse's mouth. Then ọkwa nke ọzọ dị mkpa bụ na echi isonyere aja na ọga anyị na-achụ n'ọnwa Septemba. Ị nwere only this night and tomorrow. You have only 24 hours. Join na nyanwụ aja nke ọnwa Septemba. Agwara gị na nke aja ọnwa Septemba ga-boom. My ezumezu and the entities of powers working in Ugochi that temple have assured me that ihe ga-eme ifeọma ga-eme n'ọnwa Septemba ga-akarị nke mere n'ọnwa August. I can tell you. A ga-enwe mgbanwe pụrụ nnukwu iche n'etiti ndị mmadụ ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Agwara m gị isonye na aja a distance abụrụ ebara ya. Ndị na-esonye na aja amarago ka esi esonye na ya, mana onye bụ onye ọfụ taa bụ izu ọ na-anụ maka ya ma ọ bụ na o sonyebeghị na ya bụ to join na aja. Ihe niile bụ forward ya 3 prayer requests, then make donation token to iwe join na aja. Aja anyị na-ebido na 6th of September wee last for 14 days, end ya na 19th. Ihe ọ pụtara bụ na aja na ọfọ mụnwa bụ Ogbuefi na-eji agọrọ ndị mmadụ na temple kwa ụbọchị for 14 days. After ka agụchara ọfọ a na 14 days agosi ọfọ ụtụtụ mee ihe abịaghị egbu egbu wee mesara ka ndị mmadụ erikwazie ma nwụọ. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ. Ihe ọbụla gbasara ọrụ mmụọ ma weda ma ọ bụ afa, distance abụrụ ebara ya. Maka na because what you don't know is only a mystery to you. Ebe ije debere ka ifudebe ekele ọlụ eke. Ọ bụrụ na ị chọrọ isonye, send the message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Daalụ. Ọrụ mmụọ ndị ọzọ niile anyị na-alụ a na-akwụ ụgwọ, mana counseling na-egbu free of charge. Mana EZE-ANA abụrụ onye na-enwe chance. You must chat me and book appointment with me. Yes, and they bịara nke Ogbuefi ya adịna ọsịsọ. Ọ bụrụ na ọ ga-adịghị ọsịsọ, i choose time ga-adịrị gị mma. Yes, mana I can assure you once you get appointment, that day ga-free him or ihe ngwara gị. Yes. So, ọ bụrụ ihe dị na ya. So, ka a kọwagoro nke ama n'udo gị anya. So, ihe ọzọ m ji wee bịa tata bụ isiokwu anyị. Anyị na oraifite emere afịa ọlụ festival. Afịa na-azụcha ya wee rie ji. Yes. Ya bụ afịa ọlụ bidoro na 29th, I think Monday, we end there at Thursday. All 4 days event. September 1, I met you there. Now, any moment from now, but by tomorrow, I'll be able to announce to you, but I get reach Ugochi EZE-ANA temple. Yes, I get reach between 14th. When it came 14, man, I will confirm. By tomorrow, I will be able to give you the exact date. I get reach when it came on the 14th. I can check here or Daniel. I'm between 14, 15, 16. Yes. I will be between 14 to 16. I get really more than a point to go to on that temple. Almost like I'm going to be able to so I did all kind of men or I did celebrate.
ọkwa mgbe mmụọ ji agọzi ndị mmadụ n'ụzọ pụrụ iche. Anyị ma-akwụwa maka ya n'ụbọchị ndị na-abịa. Now nke a ga ndị ọ bụrụ na emesịa vidio ya bụ a na-akpọ Afiolu Oraifite bụ Ana-Edo, Oraifite na Nnewi nwanne Ana-Edo, land of Edo. So emesịa ya bụ mmemme ụbọchị a chịkọtara ya, emesịa mmepe na my YouTube channel. I can check out the photographer cover the event. What the photographer may engage cover the event. I won't know what the video. The video, yes, I'll be able to upload it on YouTube. You get back about Christmas. Then isiokwu anyị bụ gịnị bụ Ogbanje? Kedu ndị bụ ndị Ogbanje? Ogbanje ihe ọjọọ. Kedu ndị ha bụ? Anyị wee kọwaa na Ogbanje abụrụ ihe ọjọọ. Agwacha gị kwụsị gị kpọọ mụ nọmba 1 onye Ogbanje. Yes. Na mmadụ kpọrọ ọ bụrụ na ịghọtara how things work. Mmadụ kpọọ onye Ogbanje. Ọ dịrọ suppose ka ije n'ụgbọ ọgụ ma ọ ka ije webe iwe. Maka na ụfọdụ nwere ike vidio na-akpọrọ ha onye Ogbanje aha mkparị ọbụrụ eziokwu, maka na n'ihi na ịghọtara ihe Ogbanje wụ. Ọ bụrụ na ịghọtara ya, mara na they are your spiritual associates. Spiritual associates, they are of different categories. Ha niile so na ya ezumezu. And like ndị mmadụ na-ekwu, o nwere mmadụ ka o nwere ego na ịma mmadụ amaka, ọkwa eziokwu. I can tell you na ịma mmụọ makarịrị. Na o nwere mmụọ karịrị onye nwere ego. Ọ bụrụ na ịma ihe inwe the spiritual backing forces, your spiritual associate, if you are a good term, ị nwere isi ọma gị na ha dị na mma, ma na igbe enu nwebe aṅụrị. Kedu ihe a na-akpọzi alignment? The truth of the matter bụ na ọ maka na eriri gị rie front and back. That is why you do not understand the importance of keeping and maintaining your relationship with your ezumezu and your spiritual associates. I normally tell you that what is important is you building what I call PR, personal relation, between entities of powers. Building a chigi, makanobuchi uzo. Well, what I was here to order all the elements. What goes here to the entities of powers? Oh, well, look, maybe after the line up now, maybe by Wednesday or so. Ịmalụ ihe kwesịrị ịma asị onye ọdịnala. Ezigbo onye ọdịnala Igbo dị protected. Ihe ama emenata gị. Ọnwụ bịara ọnwụ chiri. Ị bụrụ onye kpọrọ onwe gị nwa ọdịnala Igbo mana ị kara atụ ụjọ. You have not conquered fear. You have not started. Even in ancient book and the it was mentioned, fear not, in over 300 places. Even some scholars said that it was mentioned 365 days. That is, 365 times in both Old and New Testament. Meaning that Ndangelu Ukechukwu is expecting you to every day tell yourself, fear not. Ezigbo onye ọdịnala enwere ụjọ dị ya n'anya. Because if you understand how things work, you will agree with me that nobody can harm you
ma ọ bụrụ na gị na chi gị na-ezumezu kwụkwụrụ. Ndị gboo ndị nna nna anyị ha tụrụ ya n'ilu mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụkwa ha sị, our forefathers sometimes on our nolo start thinking about these idioms, those inu. Ndị Igbo sị na inu okwu ilu bụ mmanụ Igbo ji eri okwu. But if you meditate deeply in this their words, the words is full of wisdom. There's no difference between their okwu ilu Igbo na nkọwa ya. Onwere ihe dị iche na what you will see for the likes of Aristotle, Plato, name them. All the great minds, philosophers. So my ancestors, I give it to you. My meditation, chebe ndị a bụ ndị asị na ha ejere akwụkwọ na ha agbajiri mkpịsị, mana their words is full of wisdom. They are inspired. So don't allow anybody to intimidate you that the way our Kobia is inspired book. Now one song, I can tell you, and with lots of one song. You know what I mean? Yes, they are inspired to write those books. There's no problem. But I can tell you, my ancestors was inspired before the touch of some idioms. Okinu di chiche, n'okwu amamihe dị iche. Example ha kwụ sị na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na chi yawo, meaning if your chi does not support any discussion, planning, any planning that involves you, and your chi does not support that, if the planning is negative against you to hurt you, if your chi does not give, it's okay, that's my son or my daughter, she's useless or he's useless, please deal with him small. Believe me, nobody will touch you. It's natural laws. Natural laws has it that. So, ndị Igbo kwukamidogo na nke ndị Igbo sị na chi onye adịghị n'izu n'isi na chi ya, meaning if your chi does not support any evil to happen to you, you will live long and grow gray hair. Because your chi is chi buzo, chi wendo, chi joke, chi nedum, chi gangwa bụ the protector. And how far you will go with the protection and depend on how far you form alliance with your chi. You build personal relationship with chi and become 5 and 6 with your chi. The same thing with all your ways. The same thing with your own Ogbanje. Yes, Ogbanje. Look, it's not by mistake that we are born in a family we are born today. It's not by mistake. For you, there is a reason why we are born in your present family. You know why? Because this law of homogeneous species is involved. There is something in the spiritual realm. We are all spiritual giants. Now, when there is this opportunity, when a position was presented, because of having carnal knowledge between a man and a woman, and this kind of conception take in. I mean, the spermatozoa fertilize the egg.
that there comes pregnancy. At early stage, it's like just, let me use simple layman language. Blood. But at the middle of pregnancy, when a spirit will come and possess that particular flesh, immediately the spirit enter that flesh. That is the first time the mother will experience first kick. Because once the spirit enters the body, the young body in the mother's womb, it will start moving. The spirit that is making it to move. And that is why whenever the spirit left the body, the whole body will be moveless. So there is a reason when a man and a woman, after having sex, and the opportunity was presented for pregnancy to occur, in the spiritual realm, the law of homogeneous species will take on form. That will what will make it possible for that spirit that is homogeneous with the radiation, vibration, and the aura surrounding the mother, who is the carrier of that young body, growing body. Now, that will attract the spirit germs to enter, because they have something in common. Let me use a simple analogy. When you plant corn, there is soil composition. Sorry. The H soil composition has the manure. The soil component. Oh, yeah, but I will get you singing and this particular soil composition, game them all. Monanka game plantain, monanka game G, monanka game pepper. Example, this yellow pepper we are seeing, we also sugar within the UNN area. You can find a hack that also, or it also yellow. But I can tell you, you will know that also yellow Ghana your own village. Example, Anambra, Ekoya, or Mam, it also yellow, I am it also red. We have tried it. Because of the soil composition, they were agriculturalists. What are they hand now? Yeah, but they are because of the natural nutrients, soil composition of that particular area. After then, when you know, when I know for the good for farming rice, when can good for other things, you got that? I want to use natural things. We're covering what is happening in the spiritual realm. Or well, something the common between the family circle that made it possible for you to reconnect in that particular family. That's what I'm trying to tell you. On family here, a family they make an India. Almost certain things in common among the family members. Yeah, family members, as long as it's from one mother and one father, genuinely, I can tell you only here some certain characteristics who share in common. Man, that characteristics, physical characteristics, and well also spiritual characteristics who share, and well similarity of vibration and the vibes, radiations that connect you. Oh, yeah, but I know when we get in our family, no, they had a family in down. Oh, yeah, but I know when we get in a Ogbanje with Ogbanje. Oh, yeah, but I need what you give for a mother, a call on your millie. Believe in me. Only any gabundi millie. Especially the vibration of a mother. I don't know how you understand it, but now one call on mmiri. However, the level of agwo will differ. But whether my high that common link with what marine world again. Yes, because of that law of homogeneous
they have some certain things in common. Law of attraction. Makana nkịta ya amụ nkịta, ewu ya amụ ewu. Mango ya amị mango, orange ga amị orange. All natural laws. So, ndị Ogbanje, once you are on your Ogbanje, yes, like me, I'm an Ogbanje. Yes, I'm not expecting to have any child in my house that will be far from being Ogbanje person. Mana ị na-afụ Ogbanje asị ihe ọjọọ akpọghị onye Ogbanje igbaru ihu because it is mere mere. And do you know why we are strong on earth? Is to be able to build. The more you are building the battalion or building alliances with all these elemental beings, entities of powers, from the elements to entities of powers, that is when you are growing spiritually, you are growing strength, as in you are moving from strength to strength. Iburu odogwu, ade emudo odogwu n'aka. Iburu odogwu, aya agboka, ade agbo odogwu n'ọnụ. Yes, for you to have spiritual associates, all how we are foot soldiers, all how ndị ga-abụ onye si ka na ọ bụrụ gịnị ya ọ bụrụ ya na ha onye chọọ ka agbagharị ya fim agbagharị ya fim, onye chọọ ka apịawa ya azụ maka ihi ga-apịawa ya azụ, onye echeche ihe ọjọọ ya emego n'onwe ya not the executor. And one of the unseen forces that are the foot soldiers, that are the one carrying out the instructions to the letter. Somebody might decide to imegi ihe ọjọọ. I will not matter the cam. Onye ahụ we can decide ya ka omeme ihe ọjọọ ma ata mma abụọ. Mana m na-enegide na ya na-egbu n'anya. All one of the attributes are true well. If you're a strong personality, you don't make mouth. You don't talk. Especially when Ofeke is talking. And my ọtụtụ ndị mmadụ ikudi ndị akpọrọ ọrụ. Kedu ihe gị na mmadụ ga-ekwugodo okwu gị na mmadụ anyaba isi? Ọ dịrọ necessary. Na mmadụ sịrị na ya egbu gị, na ya ga-eme nke a, na ya ga-agbagharị ofe, na ya ga-egosi na ya bụ nke a. Iburu onye ghọtara how things work, ime ihe ga-eme. Na ya ga-egbu gị, na ya ga-eme nke ihe nwere ike ikwutebe ewu. You don't need to shout it. Ọ dịrọkwu necessary ka ọ nị ya. O nwere ike ọsọ dị ya ga-eme nke na-eme ikwuo ya si igbe mmewu ya. Ma ọ bụ na ọ bụ na Chikwe n'Chukwu nwere the final say. Ọ bụ na m isi n'ihe eme nke a, n'ihe eme nke a, n'ihe eme nke a, anyị ma agwadoro ewu n'Chukwu nwere the final say. Emechie m ọnụ. Ị na-agbọ ka nkịta agba m nkịtị. Mana nkịta m gbara abụrụ ezigbo nkịtị. Ihe m ga-eme ewu ịbacha pụọ. Ihe m ga-eme bụ aje m na temple, were ọjị, were nzu, were ede, were nkwụ ọkụ. Kpọọ ma izmen si ya ụnụ nụrụ ihe onye na-etu ọkwụ. Ụnụ aghọtara how things work. Ụnụ aghọtara na ihe mmadụ kwuru n'ọnụ ka eji ekpe ya ikpe. Mgbe ahụ onye a na-anyarị na ya ga-eme nke a, na ya ga-eme nke a, na ya ga-eme nke a, what you need to be doing is taking note of all his utterances or her utterances. Take note of every word si n'ọnụ ya wee pụ. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-agwa sị na ihe na-emerụ mmadụ bụ ihe si n'ọnụ mmadụ gbapụta, not ihe mmadụ riri. Ghọtara ya? Nọọ ihe si n'ọnụ gị, words of your mouth. Adọ ihe ahụ si n'ọnụ ka a ga-eji kpe gị ikpe na mmụọ. Mmadụ ihe niile anyị kwere rekọdụ ọmụ ya na emebu memori mechefie. Ewee jewe n'ihu mmụọ si mmụọ na-apụ entities of powers. Ewee kpọwa mmụọ niile mụ na ha so. Ndị na-emere ihe na ndị na-emere m ihe, kpọwa ndị Ogbanje m, my foot soldiers, my associates, kpọwa ha ncha niile. Because from the smallest elements to the entities of powers. Of course, him and ndị Ogbanje have number one. Foot soldiers.
ị makọrọ o nwere onye ya bụ onye Ogbanje ya bụ were gị iwe iwe showdown mụọ je kpọcha ndị a niile wee sị ọ na-anụkwara ihe Ifeanyị Obi kwuru nọọsị na ya eme nke a na ọ ya eme nke a na ọ ya eme nke a na agụsịwa m ihe niile ahụ o kwuru for A to Z si ngwa jeenụ ka unu bụrụ the judge jeenụ ka unu ga nene ihe o kwuru na emejọrọ m ya na ihe ngwara ya na ihe ngwara ya mgbe ahụ ị na-ekpe ikpe na mmụọ ọ na-aghọta ọ bụrụ na ịghọtalụ how things work you don't need to fight your battle. Battle is not yours. Do you know why they say Gabo no blow? Don't judge so that you will not be judged. I think I'll call Matthew when I can't remember the place. Don't judge so that you will not be judged. So he was email on Anya, just take note of you. He and the present area. Mgbe ahụ ije ji na mmụọ ọya ezumezu kpọcha ha ma ndị Ogbanje gị kpọcha ha sịa na ị na-ihe na-etu onye a kwuru ewegwa ha sịa ha kpeere gị ikpe ziri ezi n'okwu a na ọ bụrụ na ha kpeere gị ikpe ziri ezi n'okwu a na ị ga-emere ha nke a ma ọ mere ha nke ọzọ ikwuchie otu a mee gịnị hapụrụ ha dakwa okwu ijekwana sị ka ije bụ ọbụ ọbụla of any kind. Yes, one cool J. Bob more than any time. Present ya. Present the case before them. And allow them to judge. Allow them to judge. Allow them to judge. Now, if we hit with Rima. Presenting the case, tell them what you want, and leave the matter like that. I can tell you, I get more even as well pass or I get even more. Because when we are wake up, bro, for care. I want to come on a dear. Everybody, it say by my even more, and that condemn one like mother, no more. Forget the physical, just a matter of time. To manifest. You know Kabuf. Nke bụ abụ ọ bụrụ na n'ịbụ onye na-anụ nwaanyị ọ bụrụ na nwunye gị bụ onye Ogbanje ma na di gị bụ onye Ogbanje of course ị kwesịrị ịma ọ dị very common na onye ọbụla bụ onye Ogbanje o depend na ụdị Ogbanje na-eso nwere ndị ọwụ Ogbanje enu ala ndị ọwụ ndị Ogbanje mmiri ịghọtara ya enwere ndị Ogbanje na almost all the 4 elements nwere ndị Ogbanje nwere arụsịa o nwere ndị Ogbanje ọ ga-abụ imejọọ onye Ogbanje iwe wee rise ya like me. I can tell you, onye ọbụla mejọọ m on earth that is free. It's just a matter of time. Ụfọdụ anaghị Chukwu maka na onye a mejọọ m nke mbụ na mama abụ ọbụ enwere m ike ịgwọ ọgwụ gwọrọ ọgwụ finally for what ihe mmemme ihe ọ ga-eri m uwe ọjị nkwụ ọkụ na nzu na edo eje nkọsara mmụọ ha jọji ya atụwọsụ ofuoke ọkpa ma ọ bụzie na ihe ime mmewute ka etu a ka ọ dị gị nwa mmadụ ya ya egbu kwesịrị na igbu gị dị n'ahụ ị bụrụ onye ọdịnala ezigbo onye ọdịnala na-atụ ụjọ na mmadụ ga-egbu gị for what? Or the possible? It's not possible. Unless na ezumezu na mmụọ niile gị na ha so ekpebigo na Chukwu n'oge ezugo. If not, nothing. Mmadụ agha ekwu ya ka agbofu ọ bụrụ na anụ onye Ogbanje nwunye gị especially ọ bụrụ na onye mmiri maka na ịmagoro ọ bụrụ onye mmiri onwe link with ndị Ogbanje mmiri ọ yabata na ọ na-agba ihe rụchalụ mmadụ ọrụ mmiri anyị bụrụkwa ihe ndị Ogbanje enu ala onye ọbụla nwe onye mmiri nwere ndị Ogbanje mmiri nwere ndị Ogbanje enu ala ụfọdụ nwere link Ogbanje mmiri na Ogbanje enu ala jedọwara ndị Ogbanje enu ala ihe maka na ndị Ogbanje enu ala na-adịbere stubborn isetụrụ ndị Ogbanje enu ala
isetụrụ ndị Ogbanje elu ala ịgbaziri onwe nkịtị ndị Ogbanje elu ala. So mgbe anyị setụrụ ndị Ogbanje ahụ, onwezi onye sịrị na nwunye gị nwoke nwunye gị na-adị na mma, ị na-emekọta nwunye obi na-adị ya mma, nwere ike ịchị ịkwọsị gị narị ka ekpere gị ekpere jide gị aka wee kpee ekpere sị kwubi okwu n'isi gị sị na ọ ga-adịrị gị mma na ọka ị na-apụta ata na ihe ọma ga-emere gị, tụrụ eziokwu na ihe ọma ga-emere gị. Mana akpasịkwa n'iwe, ịkpasuo iwe o wee were iwe gbaa nkịtị, ije chọpụta dị iji ka ị ga-egbugide, ije chọpụta dị ịnọgharịcha gbara aka na taa. O nwere onye ndị na-ene m anya kịta na-enwe experience ya, ịkpasuo nwunye gị iwe jewe afọ iro achọ bụ ịnọghachi achọ gbara aka na taa ịma zụta ego. Mana ife anyị dị adụ ụbọchị obi dị ya mma, owu ishi ewu wel iji ahụ ileta ego a na-ama aka. Ọ ndị otu ya ịma ọnụ ndị obispita asosieti na-eji akpọta kọstọma, ịmara ọhịa ka ị kwesịrị ịma. What am I saying? Ihe m na-achịkọwa bụ ndị Ogbanje gị wụ part of you. They are part of your ezumezu. They are part of your associates. Meta ha ọfụma, ọha ya akpọtara kọstọma. Meta ha ọfụma, ọha ga-eme gị na mmadụ kwuchie okwu ọ dị etu a gị na onye asịkwu ya. Ọha ga-ejegbu onye asị ya ịlụtazikọrọ nkwa ikwere ife anyị obi ga-emezuorie ya. A na-ama aka wutu ndị Ogbanje. Ọ bụrụ na ị ghọtara ha, ị maa na ndị ahụ ya spiritual backers. Ọ ndị otu gị, even mgbe ị na-abịa n'ụwa, ị na-abịa to reincarnate, they followed you. Ọ ndị otu they followed you, but ị mara because na the bandage have not fallen. Ọ ha niile bụ ndị otu. Ha nwere many names. Why you get boy you can do you are for hand and so on. But all her need never to back you up, to make sure that you are coming to this world was not a mistake. And their mission is to be fulfilled there. On your Ogbanje. Make sure na get and Ogbanje get in a ma. You don't be weathering. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi ma ọ bụ na ịchọ ka anyị gbaara gị afa mmiri emi ma ọ bụ na o nwere ihe gbagwojuru anya na nkụzi ọdịnala Igbo, send them a message na WhatsApp 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekpere n'isi ndị niile, kwubie okwu nke ọfọ n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, nyanya n'isi ndị enyi anyị niile no all over the world, ndị niile under the influence of our voice. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, let every yoke be broken. Let there be new life. Let there be turnaround. Let there be breakthrough. Let there be miracle upon your lives. Distance ama abụ a barrier. Esiwoke ama abụ a barrier. Ndị nọ na east, ndị nọ na west, ndị nọ na north, ndị nọ na south, ekwubie mmokwu ngozi. Let miracle and blessing flow. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazie n'ọfọ. Ka anyị nụkwa na egwu, anụzi egwu anyị kwado maka ejikwa.
ka ọ dịzienụ otu mgbe a echi bụ Mọnde anyị ga-anọrịkwa n'oge awa nke eziokwu. Ị nerecha vidio a tụsara ya ndị enyi gị site n'ụzọ dị etu a, ime ka mmadụ ọbụla na-eku ume nweta opportunity ịfụ this video ịfụrụ the life changing one. Ya gazienụ n'ọfọ.